Zion we move. Biko ihe a update gbasara Zion Ministry na Ngor Okpala maka ndị si na Akụ Zion ama ngazi nekwa Akụ Zion. Biko ka anyị watcha video a. Yes. Anyị nọ n'ọrụ. Ngor Okpala. Ngor Okpu nke dị n'ala. Ish. Ish. Ngor Okpala. Here is the land of Ngor Okpala. Anyị dị n'ime ọhịa. Life in Ngor Okpala. Seriously. We are live here in Ngor. And the work is going on seriously. Work is going on. Work is going on seriously. Today's old, eh? I know. Ebe a na. Okay. Well, okay, ebe niile a. Ebe a wụpụrụ from inside. Or join that place from inside. That's great. That's good. From now till 1.5 days, I need to the boundary. That's good. That's good. Welcome. Ngor Okpala, the beautiful land. Yeah, one more. Go to other. Daalụ. Ọ chere ebe ala asị in the morning. 1.5 days. Ya otekwu ozi driver. Gara moto m sị driver otekwu ozolo bita bịa. Ka onye nke arachara bottle. Ahụ m arachaghị bottle zoro bita. Masị wetekwuo. Ị hụrụ in the morning ha bịara here, ọ chere ebe ala asị. The work is commendable. The guy is doing a great job. Ọrụ na-aga n'iru, ọrụ na-aga. Work is going. Say like, you know. Ya weta zoro bita, ya cheta na acheta na. Ya weta up to 5 bottles. Ah. Ka guys rachara aka. Kingdom to collapse. Total separation from you and them in the name of Jesus. Let there be demarcation and separation. In the Holy Ghost, Holy Ghost, Holy Ghost, Holy Ghost, Holy Ghost, Holy Ghost, the Holy Ghost. I separate you from their kingdom in the name of J-E-S-U-S. Jesus. Ọrụ ọrụ na-aga n'anya. Lekwa na hụrụ dị maka ndị ma onye ọrụ. Ha ka abịakwa ọzọ taa. Kwa. See, where is Honorable Tony? My, where is Honorable Tony? For the sake of his sorrowful passion. Mgbe mgbe ọbụla. For the sake of his sorrowful passion, have mercy on us. For the sake of his sorrowful passion, have mercy on us. For the sake of his sorrowful passion, have mercy on us. For the sake of his sorrowful passion, have mercy on us. For the sake Bịa ka enwe nke ahụ. Ee? Ka ebe bi aga? Ee? Onye nwe ala nwe ihe dị n'ime ala wee ma nna. Ee? Ọ maka ya. Ya, ya. Onye mma ga-ebe ọrụ ha. Honorable sir, avoid elu ya. Yes. Bịa. Ọkwa mana onye nwe ala nwe ihe dị n'ime ala ya. Ngwa buru wenu, buru wenu. Buru wenu, no problem. Buru wenu na-egwuregwu ka m na-egwu. Nna, ọ dịkwa ka onye ọrụrụ karịa taa o. Ọ dị Tony. Onye adịkwa ka ọrụrụ today karịa o. No, and just starting around the last start very late because That's what I'm saying. He has done a bigger job than even times two. That is it. Wow. O bring everything down, eh? Ya ka iwu a ka m na-ele gị anya. Otu onye ọ ga-erikwa ihe a niile? Ya ka ya kewe ha, ya kewe. Ya kewe onye ma driver. Onye ọlacha anya dị active. Driver m na-ekwu driver onye machine. Kenya, Kenya dị. That one. Ịkwa gị gala Amerịka. Ndị Amerịka na-akwa gị. Ị na-agba ọsọ lekwu ya lekwuru ya. Onye nga ọkpala. Yes, so. Nga ọkpala ị na-agwala Zionite. Fara bịara. Ọ dị go Fara Kennedy's. Fara Kennedy were late comer. I got suspended. We are clearing the whole bushes. I know I Ese gịnị? Ese gịnị? Hapụ ndị dịka aṅụrụ ahụ. Work is ongoing. And then going well. And then going well. Ongoing and then going well. Ongoing. Ongoing and then going well. Father Kennedy. Those. Yeah, I'm there. Father, come on, my guy. Come on, go. Yes, you guys are doing great too. If you say for basically can count on a day and a half or them man call carrier. Operator. Operator. Well done, eh? What of the other motor? How are you? What of the other motor? The other machine? We no see. They don't do them. I go and confirm, they don't do them. They don't do am for farmers. Maybe. If na that one wey you bring, na there they do am. If na there you bring, na there they do am. If na And if na the account wey you bring be that, na there they do am. Okay. I wan make you hit this tree, make I see. Those are dry season be this. You go don dry, eh? They try. Onye ahụ dị fast. Onye ahụ machine na-enwe. Onye ahụ onye ahụ ya nwere onwe ya machine bịa bụrụzie machine. Onye ahụ machine bịa bụrụzie machine now. Onye ahụ machine bịa bụrụzie machine na-arụ ọrụ. Ọrụ chịkọzie. Izi Ngor Okpala. Zion Ministry site in Ngor Okpala. Ọrụ na-aga ọfụma. Everything na-aga ka a chọrọ. Eh, daddy. Huh? Nna alapụrụ m ụra amadị m eh, hey. Ọdịdị gị na-eme na adịghị gị gwụrụ. Power. Ndị Lagos na-afụ na ịgba na ịgbala ọsọ na Lagos. Ọ na-ebe a. Hey, we are live here live. We are here live at Ngor Okpala Zion Ministry. Akurulo 1 of Zion Ministry. Power. Ọ dị igwe ekwere igwe ọsọ ihe a, ọ ime igbo asụ No, they born me in the north. They born you in the So I will do north. not, this thing. Sụọ sụọ Hausa, sụọ ihe ikwuru ugbu a na Hausa. Ina wuni na gajiya ina wuni ku. Ya kuke lafiya? Mun zo nan ne mun tashi daga Lagos ne mun shiga moto mun zo nan Ngor Okpala. Muna kira kowa da kowa wanda yana arewa za a bamu a sa hannu kasan kuna so Ebuka Evangelist Ebuka Obi wanda yana so shi yanzu yanzu ya tashi da kujeran shi ya zauna ne mun fara aiki kasa ka gane ko Ai, Boko Haram daga ne. Yanzu abun da ban da akwai aiki wanda nake yi fa na zo na sa nan ne na sa kudi fa na sa kudi da yawa fa ka gani ka gani aikin da muke yi ga shi nan komi da komi ne kudi muke nema muna so mu fara wannan aiki kar sabon shekara a fara zuwa ruwa sa kasan ruwa ne ne so kowa da ya zo da kudin shi don Allah ko ma ko one plot ma ka yi naki naka ba Ina Boko komi Haram don su da yawa. Allah ana jina ko to in kana so shi yanzu yanzu ka fara zuwa ba komi muna so kowa yan ba wuce na wuni ku na gajiya lafiya kalau ko alhamdulillah. Wee ebe a, alịkọ moto aja abụọ gị. See your life. See your life. Yeah. Oh, but network is very bad here. People rise their hand akụpụsịkwa. Ka eme video. Video gịnị? Ndị Hausa. A na-eme Akụ Zion. mụ na gị na-eme wedding, anyị na-eme Akụ video. Zion. One of only. Jee ka akụkụ osisi a ka ndị mmadụ. Jee kwa mụ. Enyere ya zolo Peter. O nwere ebe, onye nwe nwe. Hey, o biri n'oshi aka. Ọ gbara n'oshi aka. Hey! Ọ nọ. Ah, this one na iron dey put am. Fall. E don fall for ground. Power!